asị na Daddy G.I mere ọmagbu na aka na-aba ogokwa ya otu aka na ọ bụ na akpachahụkwa anya na oyi ejekwa nga ọhụ okotori igba ndị ba bịakwanụ ka unu nụrụ nke nna anụ n'ihu akwụkwọ na anata akala eze nụtakwa nke atị ka m bịa ka ala unu echetalụ Daddy G.I unu na-afụ ebe abele nte bụ egwu ka eji wee mara ya na-agba ka koso nke bụ na ọ na-agbakarị odumeje n'egwu bịakwanụ na-asịkwa na o mere ọmagbu na ọ dakpokwalụ nwatakịrị nwaanyị erubeghị ife eji nwaanyị eme ka o titọrịa ya ka ọ pịtọrịa ya ka o were ya gbara missionary journey one for the road nke bụ na-eje kpọrọ ya ndị uwe ojii na ka ọ dị kịta anụnwa na Daddy G.I unu na-afụ ebe a nọ n'ozugokwa ọdụkwaka otu weeks n'aka ndị uwe ojii n'aka na-emekwa ya nyocha na nzacha bịakwanụ ka nkọrọ unu ka nya bụ ife ti wee mee allegedly anọkwa m ebe ọ nọ wee mee n'ọkwa ife nụrụ ka mma akọrọ unu dịka emere ka ndị mmadụ mata na afa nya bụ pastọ bụ Pastọ Amos Issa na ọnyanwa bụ Daddy G.O nke ndị ụlọ ụka a na-akpọ Prophetic Victory Voice of Fire Ministry nke dị na Gwagwada Abuja ka emere ka ndị mmadụ mata na ndị a na-akpọ Federal ndị na-afụ maka ndị na-eme ife ọjọọ Investigation Department ndị nke bụkwanụ FCID n'ọfanwa bụ ife bịa kpụrụ pastọ anụnwa unu na-afụ ebe anụnwa wee na-akọwa na pastọ anụnwa dakporo nwatakịrị dị 14 years wee na-abọwarị ya wee were nya bụ nwatakịrị wee merụ missionary journey ya na pastọ bụ ọmagbu na ọ dakwasa nwatakịrị n'ike na-abụkwanụghị ọchịchị obi nya bụ nwatakịrị ya na pastọ na-emezikwa mmagbu na nke ikpeazụ a wee na-ajụzi ọ na pastọ ahụ agụ baịbụl o nwere ebe baịbụl gwara ya na-eme ndakpo na-eme ọmagbu mbụ Daddy G.I jupụtara na amara jupụta na Gracia onye etelu mmanụ nsọ ma werekwanụ mmiri nsọ wee wụọ ya ahụ ọ na bụ na o nwere ndị megharịrị ya baptizim wee were ụmụ wee wụchapụ ya anointing niile dozi ya n'ahụ kpatara Daddy G.I jizi wee na-emezikwa na ọmagbu na nke ikpeazụ a ọ na ụmụ nwaanyị anọzi n'ime chọọchị ya ma ndị antikọikọi ma ndị gwogwotigwo juru n'ime ụlọ ụka ya ọ bụrụzie nwatakịrị dị 14 years allegedly anọkwa m ebe ọ nọ wee mee amakwa na ebubo ka a na-ebo ya ka ọ dakpokwanụ n'eziokwu ọ na-abụ ọ bụrụ na ọ dakpogho ndị polisi abịa kpụrụ ya dịka emere ka ndị mmadụ mata na nya bụ ife erugokwa 1 week ka ọ na-achụzi 1 week ọsọ abịakwanụ kpụrụ Daddy G.I unu na-afụ ebe a na mbọsị ikpeazụ ọkara ụka na ụlọ ụka ya abụkwanụ June 18 2025 wee ruzie na June 19 2025 na-akakwala ụka n'ime ụlọ ụka ya kama na nya bụ pastọ aka akwana nya bụ ụka n'ọdụkọ ndị sekọnd pastọ ya bụkwa na ife kala ụka n'ụlọ ụka ahụ na wee ruo kịta anụnwa na afụchatabekwa brek light pastọ n'ime ụlọ ụka ọzọ na Daddy G.I ka nọkwa na dipatịmentị ndị Lewandowski na ọka nọkwa na dipatịmentị ndị kwọkerekwọ ndị na-etitọrọ ụmụazị n'ike na ọka nọkwa n'ime ụlọ mkpọrọfa wee na-akọwa na ya bụ pastọ unu na-afụ ebe anụnwa na-ebo ya ebubo dịka o si wee were na ọbụkwa na onye isi ụka wee na-etitọrọ ụmụazị wee na-aghọrị ụmụazị na ya bụ nwatakịrị otitọrọ n'ọdụkoziri nwatakịrị oziọma nya ugburi ya amụma Elija wee na-agwa ya na mmụọ nsọ ya na otitọrịcha ya anointing na-ewee tara ọkụ na ọ bụrụ na ọ gbasapụrụ ya ọkpa ọ gụchakwana ya bụ missionary journey nọ mgbe a ka anointing ya esi n'elu wee gbadata ife niile a na-ekwuzi a na-eme ya eme ozugbo dịka ndị Sahara Reporters sikwa wee deka nsi wee na-akọrọ unu o wee bụrụ na fa na-akọwa na fa jekwuru otu onye na ndị na-alụ na ya bụ FCID wee na-ajụ ya ka ama na ebubo ka a na-ebo nya bụ pastọ ka nya bụ ife na ọ bụkwa na eziokwu nya bụ onye wee na-akọrọfa na nya bụ ife a na-ekwu na pastọ a mere ya eme na pastọ jidere nya bụ nwatakịrị dị 14 years wee gbaa ya santụrụgede were ya gbaa missionary journey okwokerekwala ya ndị Sahara mekwa ka ndị mmadụ mata na fa na-agbanikwanụ ka fa maa na fa ya ekwunyere nya bụ Pastọ Amos ma na-ebo ya ebubo ka ọ na-aha ebo ya ebubo na mbọ niile fa gbarụ na onwe ekwu isi na ekwekwanụ ka fa kwunyere nya bụ pastọ na detection ebe nya bụ pastọ nọ unu afọ na nya bụ okwu abụrụkwa obere ife na ka ọ dị kịta anụnwa na nya bụ pastọ nọkwana n'aka ndị uwe ojii dịka a na-ebo ya ebubo amakwọ na eziokwu allegedly n'ọkwa pastọ kwuru ọnụ ya ama na eziokwu ka ọ na ọha eziokwu maọbụ akpụpụzie ya ụlọ ikpe tụọ ya nga ewee ma na ife a na-ekwu bụkwa n'eziokwu na kịta anụnwa na ọka nọkwa na kọstọdị fa na ojebekwa ụlọ ikpe maka na onye a na-ebe ebubo na oyi ekwurukwa n'ọnụ ya ọ bụ na ọlara ose na ọlara ọ bụkwa na ọlahụ ose na ọlahụ na ụnụ makwa na onwe ndị a na-ese ete ọpị abịa ewere ofu nwatakịrị ka e wee kwatuo ụlọ ụka ọ bụzikwanụ na ịdịghị ike na anụ ahụ karịrị ike nke ịdị n'ime mmụọ ịma na onwe ndị gbafa kafe ike nya
nwata rigolo okwefa na-ejerufe ozi karịa ime mmụọ fa ha kọntrolu nwa ebe ahụ na ọ bụrụ na ewere ụdị ụmụazị anụnwa kwelụfe ọnya na nya bụ ọnya ya amakwanụfa ọdụ unu ka kwelu pastọ ọnya nya bụ ọnya ma ya ka ọdụ unu ka pastọ ofiri ise a n'anya mara na nya bụ nwatakịrị dịkwa na ahọ 14 o wee sị ka o jefe onye amụ ya ebe ahụ na ike na ọ na-eche na nke ahụ ka pụta ntam na nke ahụ ka bụ ọnụ n'ogo na mmadụ ababeghị na ya nya mana amụ ya bụzi amụ nza ntu ọ tachara ahụ ike na ofe onye amụ ya ebe ahụ na ọ ya atachinata ya na ọ na-ala ọ na-atọ ya ụtọ ka ogene na ọ chọghị ndị antikoikoi na ọ chọrọ ndị nke fatachikọrọ ọnụ ya bụ ọ na-eri ka ọ na-anụ ụtọ ya ọ chọchazie ebe ọ ya eji ọfụghọ ọ bụrụ nwatakịrị dị 14 years ewo ebe pastọ atakwana na mkpụrụ isi asa esi ata na-ata ewu kedu na ivu nyelụ pastọ anyị mkpụrụ isi nke a wee sị anya taa chimo ewu pastọ ebebegokwa na anya m ndị ụlọ ụka ya ga-ebekwa anya m pastọ anyị etiterigokwanụ nwa da ahụ 14 dadi ji anyị agbakwana sansuru ugede ọmakwanụ na sansuru ugede bụ egwu ndị mmụọ kenụ maka onye isi ụka fa bụkwanụ Johnson Suleman ụnụ mana onye isi ụka fa wee na-ajụ pastọ anyị dị isi ka ọkwa ka otorotoro o ya eje kpụchasị isi ya anụnwa ka ọ dụcha na fa nche abụ mala amamụdị ntutu o puru n'isi onye nalụ onye isi fa bụ Suleman anya ka o si wee kpụchasị nke ya ọ bụrụ kodo oge ọbụla o buru isi ya dịka ọkwa ka isi ọkụkọ pụta na-agba ka ele nte ọgbakwana na nna akọ ya ọnụ ese na ụfọdụ ndị ompa na ụfọdụ ndị pastọ na ụfọdụ ụmụ okorobịa na fa ya hapụ ụmụntakịrị na-etonyite ka ụmụazị mmadụ tonyitela onwe fa eje na-achọ ka fa mebisie fa ka fa dakpufa ka fa na-abọwarịfa na-alarịfa pastọ anụnwa kịta ọ bụ na ọnwụnwa ya ka onye ọzọ nọ na eji ya dakpuru kedu ife pastọ ya eme o ya ekwe onye ahụ n'aka na o mere ife ọma ka o ya ekwe ya n'aka na o mere ife ọjọọ egodo ife agadi ekwe nke a nnọọ ihu a na-eme nkiri ekwesịrị ịtụ ya mgbọ onye a na-enele anya onye a na-eṅomiri o kwesịrị ịdị apịtọgharị na-ezuzugharị ntu anụnwa ka fa ya esikwa wee na-adakpo ma ụmụ nwoke ọbụọkwọsọ ụmụazị ọbụọkwọsọ ụmụ nwaanyị fa na-etitọrịkwa ma ụmụ nwoke ibe fa ndị kpọrọ onwe fa ndị isi ndị nchụaja ndị pastọ ndị dadi GO ịtọba alụ tọcha ịbịa n'enu ọta bịa n'ezi anyị oziọma sheri mama sheri otu araba kanta santuru gede kpankịrịkpam anya na-ege anya amahụ na iruo n'azụ na ọladịkpọ ka ịbụ ọladịpụtụ ọmabu nna m onye ọrụ ị na-achọ ịgwa nna pastọ kịta na ọ chọọ nwaanyị kịta na o nweghị ụdị anọghọ n'ụlọ ụka ya ma ndị difa nwụrụ anwụ ma ndị gbahapụgoro difa ma ndị antikoikoi ma ụmụ agbọghọbịa o nweghị ụdị onye afụna n'ime ụlọ ụka ya anụnwa obi hapụfa feelu ha ọrịa ọ bụrụ nwatakịrị ka o je dakpu ọ na-abụ nọọ maka ego o ya enye ndị antikoikoi ka ọ chọghị inyefa o ji adakpo ụmụazị ndị a na-adakpo ụmụazị ọka unu yara inyefe ego ka ọka unu yara ime expenses ka ọ gịnị maka aghọtaghọ m kedu ife mọmi ji anyị eme kịta anụnwa kedu ife ụmụ pastọ anyị eme kedu ife faya akọ kedu ife ndị memba chọọchị ya akọ faya asị na na-ebo pastọ fa ebubo onwe mgbe faya ekweta n'eziokwu na dadi GO fa na-emezi ọmabụ nke bụ na oje dakpo nwatakịrị dị 14 years ịbụrụ nwunye nwoke anụnwa kedu ife iyi eme ọkwa ife a na-echukwa afa mmadụ nwaanyị mmadụ na-agazi ndị mmadụ a na-asị ọkwọ nke a di ya na-amagbu ụmụazị a na-atụzi ụmụ fa aka ndị papa fa na-eme ọmagbu ụfọdụ ụmụ nwoke na-eme ụdị omume a ifele emekwa n'ọnụ